See guys, just watch this video. Listen to what this man talk. Listen to his voice and what he said in this video. There are the people buying these people. Before you know, they will tag and say as the queen of India. And I buy them. What is? Not them. This is what we are passing through in the hands of so-called pastors and so-called native doctors, ritualists in disguise. So be careful. Just watch this video and drop your observation here. So the students are here to lay a curse on him and all his gangs. So let us pray. In the name of the Father, and of the Son, and the Holy Spirit. Thank you for answers to prayer. Stop crying and pray. Lord, there is power in your blood. whether adults, everybody that knows about this. I cover my brothers and sisters with the blood of Jesus. Every Father, we pray this morning that all the people involved in this evil act, in the rituals, in the robbery, in killing our people, it can't be like that. We pray that no will never go. Amen. Stop crying and pray. Amen. Stop crying. Continue praying. Amen. Amen. Put mouth in prayer. Stop. Kneel down. All of you. Kneel down. Kneel down. Amen. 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 Jesus.
n'aha Jizọs. Ọ bụ n'ike n'ọbara Jizọs. Chineke dị ndụ, onye eze a na-ekpesara ọgwụ papa. Anyị achịnye aka enu wee kwuo na mmadụ ma na mmụọ n'ime ụlọ anụ a ebe a mere ihe a, mmadụ ọgọdụ ndị ama mbikọ n'ime ya n'aha Jizọs. Onye ọbụla bido aka n'ala, onye ọbụla aka ya n'ala. Chukwu anyị ayọọ gị site n'obi nke anyị ji wee bụrụ ụmụazị, site n'obi nke anyị ji wee bụrụ ụlọ akwụkwọ. O nwere ka ọ dị n'ụdị ihe anụ a na-eme n'ime eze agụba anyị. Mmadụ ewere ụmụnne wee chụba ego. Chukwu anyị ayọọ, anyị ekpe, anyị na-ayọ gị bụ Chineke nke usu niile nke ndị agha. Gị bụ Chukwu kere n'igwe, gị Chukwu kere n'ụwa, ikere orimiri kee ụzọ kee ihe niile kee ụlọ kee agụ. Papa, anyị abụọ ya bụ ụlọ anụ ọnụ wee bụọ ya bụ anụ ọnụ wee na-asị na mmadụ dị ndụ agaghị ebi ebe ahụ ege n'aha Jizọs. Ọ ga-adịgide ode anụ a wee bụrụ ihe a ga-eji wee mara na ihe ọjọọ bụ ihe ọjọọ, ihe a ga-eji wee kpọọ ihe ọjọọ ihe ọjọọ. Onye na-akpa ego ọbara jee kpaa ya n'ụzọ ya abatasịna n'ụlọ. Chukwu nke usu niile nke ndị agha, papa ya ebi aka na anụ a wee na-ayọ gị wee chinyekwa ya enu maka ọ gị bụcha ugbo ekele enu ka ana. Anyị na-asị papa wee na-eji ike nke dị na Matu 18:18 ị kwuru si na ihe ọbụla anyị kere n'ụwa na-ekedele ya, ihe ọbụla anyị tọhapụ na-atọhapụla ya papa. Anyị ekede papa kede ya bụ okwu a wee si n'otu a ka ọ ga-esi wee dị n'aha Jizọs. I did the power in Philippians 2:10 papa. At the name of Jesus every knee shall bow, every tongue shall confess that Jesus Christ is the Lord. Chukwu nke usu niile nke ndị agha, anyị ekpe ka ha rabụ